ọchịchị onye na-achị n'ụwa ịmanosi na Chukwu ọchịchị onye na-achị n'ụwa ịmanosi na Chukwu akara eji dị ụwa mmadụ apụghị ihicha ya Hausa Yoruba niile a na-eme na nkịtị Jonathan Goodluck biko jisi ike Jonathan Goodluck biko jisi ike onye Chukwu nyere ọchịchị mmadụ apụghị ịnara ya So, Chairman, tonight we're going to look at our watching. So, it was a never been video. Never mind. Did you offer? You want me more money? Yeah. I think I know. South Africa, South Africa. Well, or not? I don't know. I think most of you that have been visiting us know what is this. You guys know what it is. On our own side, this is a kind of welcoming our guests. This is what we use to call it. Use it to welcome people in our domain. I mean, when we have a visitor, so a kind of a peace. I mean, telling you that we are happy that you are visiting us today. So you're all welcome, Did you offer? Yes. I want to try more men and against your mother. Another body who's in a what else than ya. Now you Bulogy and Makina Petro Umunri. You man over Petro. On 8 of us in a way. Now Petro 9, so Petro now John Petro use our ancestors to understand what we're saying.
That's not lying one day. Ihe ọchị ka anyị n'aka asị nọ onye ọtọwa dị ụgbọ ndụ ka anyị n'aka ihe anyị na-aga ọdịmma ndị a sị nọ ihe ọzọ bụ ezigbo ihe onye na-echeta mmadụ mmanya ezigbo ebe onye n'aha Jizọs ọ bịa ihe bụ onwe ya bụ ahụ a sị ya na ọbịa nọ n'afọ onye pụtara azụọ a sị m na ọbịa abụọ ya bịagburu na agbụgbọ akwa ya n'azụ ihe nnọkwa ya ere obodo ugobelu nke si bịa ebe ya gosi ebe ya ebe a sị Chineke mere n'igwe ịtụ iru anyị dị iche iche ka mkpa anyị si dị iche iche ya bịa meela anyị dịka iru anyị si wee dị maka onye ọrụ nọ ebe a nwere mkpa nke ya so si na ọnya adịla nche gị na mma anụ ụmụ riwere ọjị ya chebe anyị ebe ọrụ anyị na-eje ya na-edu anyị na-eje maka na ihe ndị ụmụrụ ji eko afọ agha bụ ụmụrụ so a sị na ọ adịla anyị mma ka Chineke nke biri n'igwe mezuola onye ọbụla ihe ọ na-achọ dịka obi esi wee dị n'ifi Kraịst Jizọs bụ onye nwe anyị odogwu acquainted with what we are doing today. You can't not just come in here, eat yam and entertain yourself and go. You have to grab something. So New Yam Festival is an occasion that is set aside by Igbo people in Nigeria yearly for the celebration and as well as Thanksgiving. Our farmers, when you plant a very small portion of this in the ground, it will germinate and produce something like this. Sometimes it comes out 2 or 3. So that before we normally eat it, there's not making noise. Whenever you start eating New Yam in a year, you have to be in this kind of a situation. onye Chukwu nyere ọchịchị ma nwoke ma nwaanyị aga na-amị ngwụ otu ụbọchị just a glass. We are going to do a very, very significant thing right now.
So make sure you get your own class. Go to woman and and this way no mine are really top. If I go do if I need me, I go to Bundo. I can Niru is in Uno. I can Niru if on your Bunajinaka, Ihobuni name, Tinelli and Tinelli Tinelli I can Niru. If I could call it a Umunri, when I Jesus was so that I got Bully no, ụbọchị ọbụla bụ ụbọchị afịa anyị na-azụ anyị kwuo onye ugboro na anyị ekwe amemme anyị aṅụrịa mmanya a na-aga n'iru onye ọbụla nna ebe a bụ nwa nri onye ọbụla nọnyere anyị bụ nwunye anyị nụrụ anụ onye ọbụla anyị na-anọta bụ nwa anyị nụrụ anụ ọ ga-adịrị ya mma ụbọchị oge ọ ga-adịrị ya mma His Excellency and the Uba. And the Uba, he got the and divide it into Oya don't know you man. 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 Oya you man. Na na do na Igbo. When I see Igbo bụ n'ụlọ bụ ọkụkụ bụ mmiri achọ bụ abịa. Na ọ dịrị ọlụ nwa ibe na mmụọ wele ibe na ekporo isi na ana wee si na ibe na-eme na ịrọ na anyị bata arụ ọgwụ wee na-akwado ka anyị lie n'iji anyị elite ọganihu ibe nna nna anyị ma mechie basi na ọ na-agba egwu achọrọ anyị liji ọgwụ ịma na ọganihu ka a na-akwado inwe and na anyị na-ekene Olise bụlụ ụwa etu o si wee chewebe anyị na-arọ gara aga wee chela anyị na-aga anyị na-asị ọnwa na-anọ ọnụnwa bụ ọnụ ka arọ wee tipịa ka o meela anyị iwe anyị agwụ anụ ka ọ sị ọtụkwa Chineke nna wee na-asị na ọ bụ igwe ego oyibo kọntaktị anyị enwetara kọntaktị ndị na-akwado ụlọ Disemba unu jekwado bi ọfụma na anyị eje n'ụlọ Disemba ndị nne na nna anyị na-akwụrụ fa ameni ihe ozugbo anyị abịa na Disemba nke wetọ ya dị na anyị mma anyị agbakwa anyị ji nna na nwa na mmụọ nsọ
For your own benefit, we wanted to explain everything here so that you follow us. It will not be a new thing in case of tomorrow. Obi oronye ile, oke n'ugbo ka nna